N'akụkụ ịkpanwe ọdụ a ga-ebuga gị nọ ya wee ebe ha isi ya ekwe. Ịfụ mụ na nwaanyị na kemgbe elu ịgba ihe anyị na-ekwu kedu shọn ụmụaka ịhụ fes. Kisi m na maka Chineke nkwa gị ọkụ na mkpụrụ bụ ọnụ na igide ala onwe gị ele bibi gị kọwa esi m. You are hanging the paparazzi's hand on air. Ma mere ọgwụ oke, mere ọgwụ oke. Ka m buru egbe buru mma mebi ike were kwuo katapila gaa demolish his house maka eyiri ngị nwa ike. I left my 33 shop. Feko Global. Ime onye kwọ dị fa na-ekwu ya ka m na-anụ ya. Ha jụkwuru sị onye bụ nna m n'obodo a. Ọkada ala anyị na-akpa nwa m nwee na-awa. Onye nzọnzọ jee na bụ ụzọ ọma zọchasa wezụpụ anyị ini wee nata etuli ụzọ pụrụ ini. Abụ na ịmpọta mma atụ mechin m ga-enye onye ala. Ma gị o, ma Prince, onwe nke m chọrọ iwu ha. I am already in a relationship. Feko International. Anyị na-eru uzu na-ekwu okwu Feko International. Kịta ha anachi ngọm tee pawuda ọ gwụla ihe ị na-eche at your age. Agwa wee gaa anya na ụmụ onye nwụrụ ọrụ gara. Gị ṅụfọziere m ara gịnị mee? Maka gbara gị nkịtị gị na-ekeli elu ka isi. Stop pestering me around. Kedu ife nna plasta kwanụ? Ịbụ warehouse ka ịbụ shop? Feko International. Bịa n'anya olugo mgbe ị agabala onwe gị anyị ruo na na chọp na ibulu akpa gị si na be m pụọ. Kịtịkpa na nwụrụ nwanne gị gbọwa ya ọnụ. Ifuru afọ ị na-aza Jimmy. I will deal with you. I have about 67 story buildings. Now that you are aware. You are aware. If you need a car, come and meet me. Forever leech gị yi n'ọnụ na anya ebe a. Ebu m isi m n'ọnụ. M ga-atụpe gị eze. O ji wụrụ onye. This family is family of God. Thank you. Ọ sị gị na ọ nọ na-apụta na family of God. Ọ ga-emekwa gị ndị na oge afe. Unu ncha mma fọta everybody. Isi dị mpa m mụrụ m amụ ka ọ wụrụ lọd nọọ di m gụrụ m alụ ama m onye ọwụ. Ọ kwesị na ị chọrọ ịgbanyere ya. Ezigbo fim. O nwere obere kaseti m nwere ya ka m tinyekwere ya ka ikirie. Yuye. Ịchọkwa m na Google anọ m there www.dubem.com. Nwa anwa onye a, there won't be any freedom for me. Not try you came to see that me bring you up. You need bring yourself down. Is this my bride price or groom price? 500,000. I will do more. Ekwukwe n'ife a. I'm Prince Paparazzi. I'll do it. You go around defrauding people, you think you can come give with a Bible ka sha ha nne gị do obituary gị nye m. Ife nwaanyị na-emebe do egolu agba agba keeki ya na fa na-abụba iwelu mma waa keeki walụ iPhone iwelu ngaji kụlụ ice cream kelachi kụlụ gold wrist watch sisi nye m smoothie ka m na-aṅụ abanyezi agba nke gwa wee wee mmalị ihe na-agụ m. 650 ị na-ekwusu wudi ị ga-ata nka ata nka ata nka ka n'ego nji ebe a. The only thing ji gị now kịta mụ na gị nọ agbana automatic bụ 500,000 naira. Ịmakwa ife bụ taking out taking out ịpụta otu ịlụ aka egbuolu ya azụ. So you have turned yourself into a prostitute. Ịkwa. Oh! If I want to explain, I go first explain. Sọmma aja aba bike ho ha. Ka nkụ na ana m agụtakwanụ ha ọnụ. Ihe egbochi ihe a mfe ebe ebe a. Ewezụga gị nwa mma m egbuola ọshụ na vileji a. Ma nke nwa na-esi na ya si malaria Malaysia. What do you go you go around collecting money from young men? O nwe ka sọmma si eme sọmma ka m si eme ịghọtago onye na-awe ya mere.